Egwuregwu na-akụ n'ume zuru mba dike. Aja ehi na-ata ede. Ọkpọ ekwe na-akpọ n'ume osologo bịa lele nwanne egwu okoro alụsị ukwu. Ọnụra m wele ma pụta n'mmiri. Egwuregwu na-akụ n'ume bie mmadụ bụ otu igbe ya. Mụba obi wudu bịagoro n'ume. Ịnwekọta egwuregwu na-akụ n'ume osologo nwa m bịakere ihe rie n'ume. Anụhụ be dike ga na be ya kwuru ekwu na mbụ bịa n'ụdị be nwoke na ya ụmụ okorobịa moturu mba bịakere moturu mba kịkọ na koko bịa na-ene n'ume egwuregwu bịa kọkọ na akọ n'ume anọ m n'obi osele nge bịakere ahụ eji ike ọzọ n'uru ara ka m na-akọ ọnụ ya ụmụ okorobịa ọ bịa na osele nge wee selite wee bute ike wee zọ mmadụ bụcha ibe ya maka ọkụkọ chefuru onye fụrụ ya ọdụ n'udu mmiri nsi ga-adọbụ ya n'ọhịa ya ka o ji zọ mmadụ bụcha ibe ya doo n'obodo akpa ka egwu ji gudo bịa ọkụkọ ji kọọ n'ume ha ọkpọwa ndị ọzọ na-akụ ozu akụ osele nge nwa nwa bie bịa lelee nọ n'ilo ndị ọchụ agafe ha onye na-akọ ọnụ ya na-ekwe ndị na-arụ chi ka oti ekwe mgbe gboo mgbe gboo gboo mgbe egwu mgbe na-eti ekwe na ama bịa lelee nụ mmanwụ oselengo ọ nọ na mba mba ọ na-akwara mma akwa bịa na-ene n'ogbo nwata lọbịa obodo na-echi ya fapụ ọnọkwa nso Nnukwu mmọnwụ. nwata akwụkwọ bịa na-ene nụ mmanwụ nwata akwụkwọ kedu ndị eji ego ji echiri ji egwu Hey, aga m alakwa ije na nke m. ya eji ego ji echiri ji egwu Aga m alakwa ije na ele ele nke onye awa bịa hụrụ m ka eji ere ya para m. Aja ewu. Ndị ọha ngwanụ. Madam sị a ga-apịaji m ụkwụ m ji agara ya ozi. Ahụ m inyere ọsọ na ahụ ga mara m ego nye m nke m nye m nye m kọmishọn otu otu mmadụ ba. Ee, ị kpọrọ m aha? Ị kpọrọ m aha? Obi ọha niile ọ na-akpọ. Ị gọziri m Akpọ ka ịkpọ ọ m? na-akpọ. Ahụ ka ọ kpọrọ. Gị na oselenge. Aga m aza ha Ọkpọ na mgbe ọ kpọbere m ịmakwa ihe ahụ jiarị jiarị okorobi ka anyị nọ n'ime. Akwa ụlọ m nọ ihe akwa ụlọ nke oselenge. Nyere eze ndị Igbo ji tie ahụ n'egwu. Aja ewu ị na-ata ede. Aja ehi na-ata ede. Otu a ka ọ dị. Nna m donna. Udide. Otu ọrụ. Otu ọrụ. Otu ọrụ. Otu ọrụ. Gị tụpụ ya ma tụpụ ya ma. Onye bụ ngwa kpọrọ nwa ya mmadụ mmadụ anaghị eri nri n'okpokoro. Onye bụ ya wee jee mmọnwụ. Nye mkpụrụ ka nwata n'obi wee gosi ibere ya mmọnwụ ka anyị na-eme ebe. Onye nwe oriri bara obodo bụ ka mmadụ onye kere ya nwatakịrị. Ọnụ na mụ wele mmọnwụ bịa lele anyị nọrọ iro mmọnwụ ahụ ese. Aka nne ha fụrụ anyị ka na ma nwatakịrị mgbe gboo gboo Ifeanyị Chukwu. Ọkanga. Ifeanyị Chineke kedu ihe maka udo ka nwaanyị go. Ọ nọ gwa m gozo Udoka. Ugo, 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 mmọnwụ na-ebe mmụọ na-ebe mmadụ na-ekpo mmụọ na-ekpo okwu. N'otu igwe mara ụwa akara mmaja ya onye na-emebi eze. Ọ bụ omenala ka anyị na-eme onye abụghị omenala nke emebi. Onye mmebi isi ụwa ga-abụ echukwu ebe ebe ije aga abụ echukwu. Ihe onye metere n'ụwa ga-ebu ya aga abụ echikele ya mmanwụ. Mmọnwụ anyị apụtago n'iro dị ọcha. Aha ya bụ mmọnwụ onye bụ n'ụzọ achọmokwu onye bịara m. Onye mee mmụ ya na njọ ụgha na onye mee njọ ya na njọ ụgha na onye mee mma ya na mma ụgha na mmọnwụ. N'obi ugo m, Ifeanyị Chukwu, Ọkanga. olee ihe anyị ga-eme mmọnwụ ị ga-akọzi dịka otu were ka iche ya. Onye chọrọ ma na-eme ya eme. Abịara m nnukwu mmọnwụ. Onye achọrọ m nọ n'ọgbọ. Onye nọ n'ọgbọ dị m n'afọ.